Igbo ekene, Igbo ndị nke m ekenekwa m unu tata. Asị m ya dịkwala anyị niile mma ọkwa mụwaba ada unu nwaanyị Ngozi Chukwuka Adaobi Ijele. Anụ m ekenekwa anyị niile n'ofu n'ofu. ife na-ewuzi n'izu a bụ na ada anụ ife m na-ekwu na onu m ada apụta. Amarọkwa m fekpatalia maka ewelugokwa m ka onu m a wee na-apụta jee tinye maịk ka o wee bụkwa na onu m a na-apụta, mana nka na-anụkwa na onu m ada apụta na ada anụ ife m na-ekwu. Biko kwanụ ekenekwa m unu ndị nke m ndị ọma, ekene m unu ndị Igbo ndị mụ na fafụlụ onwe anyị na ịza Igbo, ndị mụ na fa na-azakọta Igbo. Anyị ama ka o si bido, anyị amara ka o si bido, anyị amara ebe o si bido, anyị amara etu o si bido, mana anyị fụlụ onwe anyị dịka ndị Igbo, dịka ụmụ ndị mbụ, dịka ụmụ ndị gboo. Ekenekwa m unu. Ama m na onye ọbụla nọsịa tata anyị ga-agaba n'agbanyero anyị ga na-aga n'iru maka na ọ n'iru ka oke enwe na-ama na ọ da amaghachi azụ, na egwu ada atụ afọ obulu ụzọ, afọ obu ụzọ oge niile maka ifi nke a anyị bụ ụzọ anyị ya na-aga. Ekene ọmanụ, anyị malitekwa na ozi anyị n'ebe anyị bidokwa n'ịnọ maka na anyị egbulichaa na ife gbasalụ ịtọ na atọ. Kịta anyị nọzi na anọ ka anyị malụ ife anyị ga-afụ taa, maka na ụgbọ anyị bụ ụgbọ ndụ. Ozi anyị na-ezi bụ ozi ụgbọ ndụ ndị Igbo, okike ụwa ndị Igbo, maka na ndị ọbụla nwere ka okike ụwa fasidi. Dịka Igbo si gwa ya na mba na-asụ n'onu n'onu, Igbo na-asụ n'onu n'onu, ma fakwa akwala obula ofu. Enwere ife eji malụ ndị, o nwere ife anyị ji bụlụ ndị Igbo. Ama m na onu m na-apụta, ọ bụ na onu m ada apụta udezikwa m ozi ka anyị gbalụ. Anụ m ewedata onu m rinne ka mmalụ ma ọ ya apụtakwa ọfụma. Ọ bụla ka mmalụ ka aga m alikpu n'ime laptọpụ a ka onu m wee pụtaba ọfụma. Echekisigokwa m setin niile, ife niile kwesịkwa ịdị mma tata. O kwesịkwa na ife niile ga na-apụta o kwesịkwa na ife niile ga na-apụta ọfụma. Ka anyị na-aga n'agbanyero dịka anyị si wee malụ na anyị nọ n'ịnọ tata. Mbụ gbawala abụọ chaa ifeke Igbo wee nọdụ. Anyị nọ na ya bụ Igbo wee nọdụ na mbụ gbawa abụọ chaa ifeke Igbo wee nọdụ. Ekenekwa mụ eze nwanyị Ogechukwu Anene nke chịkọtala ozi niile na-ezi wee tinye wepụta abụ a. Ama m na o mesịa na ọ ga-eme abụ ọpụta ọfụma. Ọ bụla ife bụ nke bụ egwu ndị ọdịnala ndị Igbo, maka na ọdịnala abịago bụ na ọbịago na ọda ana. Ekene ka m na-enye unu ka anyị baa na ubi onye anyị ka anyị kọọ n'ubi onye anyị bịalụ. N'oge gara aga ebe anyị kpatụsịrị aka ife ọnwa gara aga bụ ọnwa Ifeke ka anyị ji wee kọwaa ọtụtụ ife dị iche iche ka anyị wee ghọta ife ya bụ Ifeke bụ. Na ngwụsị nkọwa anyị ghọta n'ọbụ ogu buli ike na atọ bụ ogu. Ọnwa Ifeke bụ ọnwa atọ. Anyị ji maka ya wee kọwaa etu Igbo si wee tọ n'okike, etu okike si malite na nkọwa nke ndị Igbo na ife kpatalụ, maka na
Igbo na-enye nkụzi nkefa na okikefa ka onye Igbo ka ndị Igbo wee ghọta mgbe onye Igbo na-asị na ya bụ onye Igbo na ya na-eme omenani na ya na-eme ọdịnani na ya nwere nsọ anị na ya nwere ntọ anị na ya nwere iwu anị ka onye Igbo ghọta ife niile ahụ na-ekwu bụ maka na ọ bụrụ sọsọ n'akwụkwọ in the beginning ka okike ụwa si pụta. Ndị ọbụla nwere okike ụwa fa ji wee bụrụ ndị fa bụ bụrụ ife fa bụ ife a na-akọwa ife m bụ Ngozi Chukwuka na-abịa akọwa bụ akụkọ okike ụwa ndị Igbo. Ọ bụrụkwanụ religion, adịọkwaba ekwu maka religion. Ife m na-ekwu maka ya bụ ọdịbe ndị Igbo, etu ndị Igbo si dị, etu o si dịlụ onye Igbo, etu onye Igbo si, etu ndị mbụ na ndị egede bụ fanwa ka ịbụ ụmụfa na-akpọ onwe anyị ndị Igbo nọchi, ebe fa si wee bido mmalite okike n'anya nke fa na nghọta nke fa, mee fa ji aza afa ka fa si aza, mee fa ji dozie obodo fa ka fa si dozi, mee fa ji dozie ezinụlọ fa ka ezinụlọ fa si wee dị. Ọ ife ndị a niile emelụ Igbo o ji bụlụ Igbo na ịbata ịfụ na obodo ọbụla nwere afa na obodo ọbụla dị na mpaghara dị iche iche na mpaghara dị iche iche enwe n'obodo na fa niile nwere ụmụnna nwee nna ndị nne na nna bịa na di na nwunye wee na-amụpụta ụmụaka bụ ndị Igbo na usoro ndụ nke ndị Igbo ma afịa ndị Igbo na-azụ ma mmili na-eru n'anị Igbo ma nke si n'okwute ma nke si n'anị. Ifefa ji nyecha anya afa faneli ya, ife Igbo ji nye osisi afọ o nyere osisi na ife niile bụ ife dị na ndụ onye Igbo bala afa ọbụna dịkwa Chukwu. Ọ ife ndị a bụ ife a na-akọwa ọfanwa bụ n'Igbo ọnya mere Igbo ji bụlụ Igbo n'okike ụwa fa n'anya nke okike ụwa fa. Ya ka anyị si na oge gara aga ịpụta na anyị kọọ maka ịtọ etu Igbo si wee tọ n'ime okike, gịnị kpatara o ji tọ. Anyị wee kwuo maka ogu n'ime ọnwa nke ịtọ, ọnwa Ifeke. Kedu ife Ifeke bụ? Anyị wee tụsaa Ifeke si na anyị ghọta n'ogu maka gịnị na ọ bụ ikenga igwe, ọ bụ ikenga igwe, ikenga aba na-atọ na ikenga ukwu na ije. Ife ndị a niile bụ a na-akpọ a na-akọwa ka nghọta wee na-emi maka na ikwu eso ofu nghọta ama mmi nghọta ama mmi enwe ike ọ bụrụ na ukwu na ije ka ife a na-ekwu ji wee doo onye na-ege ntị anya, nwee ike bụrụ mgbe a kpọrọ ya ikenga aba na-atọ ka ife a na-ekwu ji wee doo onye na-ege ntị anya. Ife anyị ji akpọrọ afa niile a maka na Igbo tinyesịrị afa dị iche iche ka anyị wee nwee ike nye nkọwa mili emi maka na Igbo dị omimi na Igbo emika ka onye a na-agwa wee ghọta ife a na-eme. Ọnya ka o ji gwa ya na aba na-atọ okwu maka ya bụ akwụkwọ atọ. Akwụkwọ atọ a bụ solid base. Ya tata aga m ewebata English words ewebatakwa bịa n'izuụka gara aga, mana ife nje webata ya kịta bụ ka m wee chịkọọ dịka nsikwu na onye Igbo nwere ụbụlụ na abụ ụbụlụ Igbo na ụbụlụ Bekee maka gịnị ka ọ wee kwe nghọta bụ ife a na-akọwa. All the same solid base ka anyị kpọkwalụ ụkwụ maka na ewezuga ụkwụ kedu ebe mmadụ kwụ? Ewezuga ụkwụ mmadụ enwe ike inwe solid base. O nwere ofu nwanne m nwoke ọ ga na-anụ ọgụ ya na mmadụ ibie na-anụ ogosike ike Chibụzọ bụ afịa abịa onwe ka o si akwụ ajụọ ya gịnị kpatara na gị na mmadụ na-anụ ọgụ ekwula etu a? Ọ sị I stagger with reason.
I stagger with reason. Ife ọ na-akọwa bụ solid base na ya na-akwụ etu a wee nye onwe ya solid base. Ọ n'ime ikenga ka anyị fụrụ ụdị ọkwụkwọ a. Onye ọbụla na-eme martial arts maka etu esi enwe the same wuji stand. Ị ga-enwe that stand wee balance wee bido wee gaba. Dịka nwanne m nwoke si kwu, solid base ife ga-eme ka ife kwụrụ dapụ na apụ. Ndị Igbo sịrị nọ ịgbanye ịga ọkpelete gbaa ịga, ịgbanye ịga na o nwere nrụpụ. Aba na-atọ maka na ụkwụ dị na ya bụ ụkwụ na ije ka anyị tụsa kịta. Aba na-atọ anyị ma na ikenga bụ aba na-atọ n'ime atọ bụ the same ife eji kpọọ onye aba na-atọ maka na triangle. Ebe ọbụla ị nwee triangle stand, ebe ọbụla ife kwụ na aba na-atọ, dịka anyị si malụ na ife ndị Igbo nyere anyị kwụ na aba na-atọ etu a bụ akwụkwọ atọ. Akwụkwọ atọ akwụkwọ atọ ka o si bido n'ime ka fa si nweta ngwugwu ogili. Aba na-atọ the same triangular form. N'ime ka esi nweta ife nwa bekee kpọrọ pyramid ọda. Maka na ife ọbụla kwụ etu a ịtọ fasikwulu etu esi nye anyị akwụkwọ ịtọ. Ife anyị ji kpọọ ọnya channeling bụ na ịfụ ọkụ n'okpulu osi n'enu pụta, maka na enue dị obele karịa anịa. Enue dị obele karịa anịa. So na ị na-chanel ike na ịtọ ka ịfụ ya bụ ike nga igwe. Akwụkwọ ịtọ esinye na igwe na-achata ọkụ na ụwa nyere ụwa nke bụ anị ebe anyị nọ nyelie ndụ melụ ndụ jide. Channeling ọnyanwa bụ pata o ji nweta that aba na-atọ. Maka na ị nwee ike inweta square mana ọman channels maka na ife niile ya akwụ fama nchịkọ nwa ọnụ etu aba na-atọ si chịkọ. Ike anyị na-enene ike dị na ya bụ ike nga anyị na-ekwu anyị kọwa maka ya. Ife m ji atụli ife a bụ anyị kwube maka ịnọ ka anyị ghọta ife ịnọ bụ, ka o wee nyela anyị aka ghọta ife ịnọ bụ. Tata ozi m ama nto nnukwu ogologo, ọ ya adị nkenke maka gịnị na ozi m ji abata nọ na ịkọwa ịnọ. Mana tupu anyị kọwa ịnọ, anyị ga-ebu ụzọ jee kọwa ịtọ ka anyị wee ghọta, maka na dịka anyị si ghọta ife niile gbakọdoro ọnụ. Ife niile na okike ndị Igbo gbakọdoro ọnụ. Onwero nke pụrụ na onwero nke pụrụ apụ. Ọnya bụ ogu mgbanyakodolu ife niile okike na okike nke ndị Igbo. Ife nyakudo ofe ọnụ kpata ji wee kwue na ịtọ bụ na ife niile tọ n'okike na onwere ebe ọ na-aga. Ife niile ekele eke ma mụ na gị na ndụ ndị Igbo, na nghọta ndị Igbo, na nkọwa okike ụwa ndị Igbo na ife niile tọ n'okike. Ọ bụrụ etu a ka ọ dị n'okike ụwa ndị ọzọ. Nwa bekee asụrụ na ife niile tọ n'okike. Ọ sị na fa kewala ekewa, na fa dị opposite, na fa na-oppose, na fa na-alienate, na nke ọbụla nwee ibie. Ọnya ka di na nwunye ji wee bụrụ 2.4 ezinụlọ nwa bekee ji bụrụ 2.5 children. Nne na nna, nwa ụmụ na-abụ na nkịta maọbụ oke fajimelu pet. Mana Igbo dịrị etu a. Ọ bụrụ nne na nna na ụmụaka famụta na anyị nke a bụ alienation. Mana nke ndị Igbo abụrụ alienation, it is complementing, nchịkọ maka ogu. Ebe anyị kọwara ife ndị a bụ na ịtọ n'ọnwa ịtọ na oge a na-akwa maka ife eke
ebe a ka anyị na-akọwasị ife ndị a niile. Nke a ka anyị ji wee na-ekwu na ike anyị na-ekwu maka ya oge anyị na-atụsa ife eke. Ike afọ anyị na-ekwu bụ gịnị? Ọkwa ofu ife. Ike anyị na-ekwu maka ya bụ ife nyela okike mkpọrọ ọgwụgwụ o ji kwudo. Structure ka m kwuo ya na bekee ka anyị wee ghọta, dịka m si kwu na onye Igbo nwere nghọta na-abụ na Igbo na bekee ka ọ wee kwa anyị na-etinye na ụbụrụ. Ka m kọwakwa nke a na bekee ka anyị wee ghọta dịka m si kwu. Biko gbaalụnụ m nọọ ka m wee nwee ike ịdị na-egbulie etu ọ ga-esi na-aba na onye na-akọwa. Structure and foundation. O nwere ife ọbụla akpụrụ akpụ ga-enwe ike ikwudonu maọbụ na ike ịnọdụ adịrị ya. O nwere ife ọbụla ga-enwe ike ikwudonu maọbụ na ike ịnọdụ adịrọ. Ọsọkwa ya anya bụ n'ofu mpempe akwụkwọ, ọsọkwa ya anya bụ nọ nke a na-ete ka ugbo m welitere aka. O nwee structure kpata na ife ndị a niile ga-abịa ịmụ anya ọkụ ọgbazesịa na o nwee ike ịchịkọ ọnụ wee bụrụ ife ọ bụ kịta. Ife ọbụla nwee structure, ife ọbụla nwee ike kwa n'ime, ife kwadolio wee bụrụ ife ọ bụ. Ya na ike anyị na-ekwu maka ya mgbe anyị na-ekwu maka atọ, anyị na-akwa maka ikenga igwe, maka nọ n'ime ka anyị si wee na-abata na anọ ka anyị wee ghọta bụ na anyị na-ekwu maka structure okike na ife okike kelụ na mmalite okike. Anyị ma nọ mbụ afọ gbawa anụ na oge ọ gbawa na o nyere ife niile gbawapụrụ ike ịdịnụ. Ike afọ anyị na-ekwu maka ya ka anyị na-akpọ structure foundation formidable. O nwero ife ga-eme mekata ka ọ bụrụ na ike okike ikenga, dịka anyị si ghọta na oge anyị na-akọwa maka ikenga mmụọ, oge anyị na-akọwa maka ikenga subatomic ikenga na maka na opekata mpe, maka na atomic bụ ife agwa ya na onyanwa bụ the smallest indivisible particle. Ya ife ga-abụ igwesia nzu fụa nzu fụrụ ọgbasasịa ka powder, imesie ma njizi anya ifụ a na ọbụnadụ nke a pekatalụ mpe iwelie tinye wee welu ife eji enyo mmụọ wee nyo ya na ịka ga-afụ a amaka opempe. Mana onwerozi ka ike nwee ya, nwero ka ikewa nwee ya. Iweta mkpụrụ rice, o nwere ofu nwoke sị na ya ga-ekewa mkpụrụ rice. Weta mkpụrụ rice na-ebelie wee belilu anya tens of thousands. Kedu ka mkpụrụ rice obeli into tens of thousands, kedu ka ọ ga-ara na mpekele? Onyanwa ka m na-akọwa na ọbụnadụ na mpekele afọ ọ dị nya bụ ike nọ na ya. Ike okike no dị formidable, maka na onyanwa bụ dị ike eji kepụta ife niile. Ọ n'ime atọ ka anyị kọwara ife ndị a niile n'ime izu gara aga. Ọ ife m kọwara n'izu gara aga ka m na-achịkọ nchịkọ ọnya ewe mbanye ka anyị wee ghọta ebe ịnọ bụ, maka na nke ọbụla gbadolo okwu na nwanne ya wee na-aga. Nke ọbụla gbadolo okwu na nwanne ya wee na-aga. Nke a na-eme ka anyị ghọta na anyị ma na ike anyị na-ekwu maka ya bụrọsi ike, na ndị Igbo kpọrọ ya ikenga. Ikenga ya nọ ike ka anyị kwu maka ya. Nga na onwe bụ gịnị? Process and motion and process, not product. Motion and process. Ife ka na-aga, ife ka na-eme, ife ka na-aga aga, ife ka na-agbanwe movement and dynamic. Ike okike, ike anyị na-ekwu maka ya nga anyị na-ekwu maka ya ikenga. Ike bụ solid base, ife kwụchim kwụlụ na onwero ife na-eme na nwee ike ịtọsa nwụnya bụ ike.
onwero ife ga-agbazenwu ya bụ ike. Na nga n'onwe is also the movement, the motion sikwa n'ike afọ apụta. The movement, the motion, and also the dynamism sikwa n'ime ike afọ apụta. Na ike a, even though na anyị ghọta dịka anyị sikwu nọ ikenga akwụkwa atọ akwụlụ akwụkwa solid base solid ọkwụ, mana ka anyị ma na ọkwụ na nga nọ n'ime is movement, motion, process. Ya nọ ife na-abụ ka anyị chịkọta n'ime ya bụ ike nga, ka anyị wee ghọta na ike na ogu na onwe ya. Maka na ife a na-ekwu ebe a bụ ogu mgbe mbụ gbawalụnụ wee wepụta abụọ na atọ na anọ na ndị ọzọ, na ike dị na mbụ so ndị a niile apụ, na onwero nke pụ ọnụ dafue. Ike a dị na mbụ sofa apụ bụ ogu maka odofa na mbụ n'okike ụwa ndị Igbo, na onwero ife kwụsọsịa, ife niile malitere na mbụ. Ọnya ka anyị ji bụ adaba abụ mbụ gbawala abụọ chaa ifeke Igbo wee nọdụ. Anyị nọ na nọdụ, mana chaa ifeke ka m na-ekwu maka ya, ka anyị wee nghọta etu o si mee ka anyị wee nọdụ, ka Igbo wee nọdụ, ka okike wee dị, ka ndụ ndị Igbo dị, ka asụsụ Igbo dị, ka echiche na nghọta Igbo dị, ka ụwa Igbo wee dị. Ọnya maka anyị na-ekwu maka na Igbo na-akọwa okike ụwa n'anya nke a bụrụzi nke onye ọzọ na-akọwala Igbo. Nke a bụ nke Igbo na-akọwala onwe ya, na ka anyị si bịa n'ụwa, na ka ụwa si dị, na ka okike si wee malite. Nke a bụrụ nke mmadụ bịa si unu dee n'akwụkwọ si in the beginning na God created nwoke na nwanyị. Nke a bụ nke onye ọzọ kọọ. Nke anyị na-ekwu kịta bụ nke ndị Igbo. Proses a ị na-afụ na ike nga nye ifo na nga mele ike nga ji bụrụ ike nga. Process, movement, motion. Process, movement, motion, dynamic, ka o wee na-agbanwe, nwee ike iwepụta ife na-agbanwe. Akwụkwọ ịtọ ikponyelụ naanị isikwasịa ife, ọ na-esi ite, ife ọ na-esi n'ite a na-agbanwe. Transformation from one stage to another stage endlessly. Na ike nga anụnwa anyị na-ekwu maka ya, ka anyị wele ijele ma atụ. Na ijele abụrụ ijele ma ọ bụ na ọ da aga. Ọ nke akpata na emume ọbụla Igbo na-eme, na ụdị mmụọ ọbụla Igbo fụnya na-eti, ọ ga na-aga aga. Maka gịnị? Na ije ụwa bụ ọgịga process and motion. Yet anyị makwa na ofu nga bụkwa nga ebe ọ tụrụ okike nga. Na nga ọ tụrụ okike bụ na okike niile gbawapụta n'ime mbụ ga-anọ n'ime otu abụnyanwa bụ mmalite okike bụ one split and spread out. Na nghọta nke ndị Igbo, ofu gbawalụnụ ife niile wee pụta. Mana ife ọbụla ọpụta anụ nọ na nga n'ime, maka na ogu anyagodogie na mbụ. Mana na ọgbawa na-agwa gị movement, na ọgbawa na-agwa gị movement, motion, process. Ọ n'ime ka anyị ga-eji ghọta ife kpata na ife ọbụla Igbo na-eme ma ọ na-eme emume, na aga na-agba egwu, aga na-eti ịgba,
aga na-akụ ogene maka life is in motion. Nke a bụ the motion, the movement, the dynamism, the ever creating. Ọ na-aga na eke na-aga. anyị weli ijele maatụ nga anyị na-ekwu maka ya na-atọ bụkwa ofu maka na ọ na-atọ ka ọ tọọ na nga ka ọ nọkwa ya na anyị na-ekwu maka stock and locked in ya kpado enwero mgbasa enwero ntisa enwero nkụsa enwero mpịawa interconnectedness and interlocutory onwere ebe ọ na-aga interconnectedness and interlocked dịka isikwu so nọ ebe ife ndị a ka anyị nesịrị anya n'ọnwa gara aga na-achịkị ya wele isiokwu niile ife nkọwa n'ọnwa gara aga wee bịa kịta ịchịkọ ka anyị wee baa n'ọnwa nke anọ ọ ga-aba anyị bido ọnwa nke anọ ka ọ daa gbagwoju n'anya kedu ebe anyị si kedu ka anyị si luo ebe a kedu ka anyị si luo ebe a ife ndị a niile anyị kwu nọ na nga nọkwa na atọ tọla atọ n'ime okike ka anyị kwu n'ogu ọnya ka Igbo ji gwa anyị ka ị wee fụ the same process ka ị wee fụ the same motion ka ị wee fụ a Igbo gwa anyị sị gị na ụwa wala awa Igbo gwa anyị sị na ụwa wala awa ife ọbụla wala awa inwe motion inwe process inwe movement. What is the word dynamic? Change, subject to change, mgbanwe. Igbo gwala ise n'ụwa wala awa which means inwego mgbanwe inwego ife dị iche na mbido mana mgbanwe afọ bụkwa na mbido ka o si maka na ewezuga mbido ịma nweta mgbanwe ọnya ka Igbo ji sị ụwa wala awa mana ogu chịkọnya ogu chịkọlịa ị na-ekwu maka ịtọ ị na-ekwu maka nga ị na-ekwu maka ifeke ị na-ekwu maka ikenga igwe ị na-ekwu maka ikenga mmụọ ka ịghọta na ife ndị a bụ ogu chịkọdolu ụwa wala awa na atọ ọnya bụ atọ ya na atọ n'ime otu abụrọ ife onye ọzọ ga-ebutelu gị bụ onye Igbo na atọ n'ime otu bụ ife dị n'ụwa gị ọ gị nwee ike ịkọwalịa onye ọzọ maka na onye na-akọli ya atọ n'ime otu o nwere atọ n'ime otu na akụkọ mmalite okike nke ife onwe bụ gịnị alienation ife onwe bụ nkụsa ọma nwe nwa atọ n'ime otu maka na akụkọ okike ụwa nke bụ alienation world view onwero ka ịnweta nwe atọ n'ime otu onye kpata mgbe o ji bịa nyebe ya atọ n'ime otu bụzi mgbe ị nọ na anọ maka na ọ na anọ ka mmadụ pụta ọ ga-enọzi na anọ ka anyị nwetaziri mmadụ oluzie na anọ ọbịa kọbali ya atọ n'ime otu etu nna na nwa na mmụọ nsọ si bụrụ ofu ọ bụrụ ebe a ka ọ kwesịrị ịkọli ya atọ n'ime otu ya na nkọwa ụwa nke gị doro anya maka na nkọwa ụwa nke gị nyelu gị ife eji kepụta ụwa ife jidela ụwa ife kpatala ụwa ji bụrụ ofu mana ọgwa gị n'ụwa wala awa mana ogu chịkọlịa nke a na-ekwu na ka Igbo na-ekwu maka coincidental oppositorium one and spread out typically ị ga-afụ na a na-ekwukwa maka iche iche ife dị iche eke dị iche oye dị iche afọ dị iche nkwọ dị iche mana Igbo bịa nyekwa gị ya na afa nwanne enwebe dị mana afa nwanne dị bụ enwe fa bụ ofu maka na ife niile amalite n'otu nke a bụ ogu anyị ma nọ essence
essence ife mee okike ji bụrụ okike. Ewezuga oge okike ama mbụ okike, maka na okike ka ọ gwara gị bụ okike. Ikpogodi ya na bekee ọ gwa gị no create, to create. Ọ bụ na ị na-ewepụta ya na bekee the word to create, ịma na ọ nwee ife nọ bụ in existence before ị na-enwe the create. Nke a na-agwa gị na ị ga-achịkọkwa ife ndị a niile ọnụ wee nwee ike wee create ya. Na okike nwere ife chịkọdolie ọnyanwa bụ ogu a ka anyị na-ekwu n'ime bụ ife nọ n'okike nke ndị Igbo dịka anyị si ghọta na nkọwa ụwa nke ndị Igbo. Ogu a bụ gịnị? Eke bụ eke bụlụkwa eke na eke na ife okelu bụ ofu. Ọnya ka anyị ji wee kwuo maka eke na eke, eke na eke, eke na eke, eke na eke. Okike na ike bụ ofu, okike na ife okelu bụ ofu. Nke a bụ nkọwa okike ụwa ndị Igbo. Maka na nke a bụ eziokwu, maka na onwero ka ị ga-esi wee jee na ukwu ụdala tụtụ oloma, ọ fịala arụ. Maka na osisi ụdala ga-amị ụdala. Ọ bụrụ na ị nweta oloma n'osisi ụdala, ịma na ụgha ka ọ bụ. Ife o ji bụrụ ụgha bụ ịma na aka amelie, na nke a bụ ife aka kpụrụ. Ị nwere ike gbujili osisi oloma, gbuwaa osisi ụdala, fanye n'ime kechikodie osisi oloma, etobezie n'ukwu ụdala, nwa aganaba nke onwero ka ọ banye n'osisi ụdala, ọ ga-enwe aganaba nke. Mana na nghọta nke anyị bụ Igbo na-akọwala anyị, ndị mbụ na-akọwala anyị okike n'anya nke fa, ka anyị bụ ụmụfa bụ ụmụ ndị Igbo wee ghọta ife anyị bụ, mala ebe ike anyị bụ, mala ebe ndụ anyị dị, mala ebe anyị si bido wee bụrụ ndị anyị bụ tata. Ka ọ na-agbagwoju na anyị anya, maka na ọ na-agbagwoju anyị anya ọ bụ na anyị aghọtara okike ụwa nke anyị. Onye ọbụla bịa obute okike ụwa nke anyị ama nwe ike isi ya mba, ma nekwa ka o si dị na be m, nekwa ka o si dị na be anyị, nekwa ka o si dị n'ụwa nke anyị, nekwa ka o si dị na nghọta nke anyị, n'echiche nke anyị. Ọ na nghọta a ka anyị ga-eji mmata n'ụwa nke anyị bụ ụwa ọma. N'ogu anyị na-ekwu maka ya, na iwezuga eke na ịma nweta ogu, maka na ọnya agbawa, ọnya jikọ ife ọgbawa. Ọnya ka anyị ji kpọọ ọnya mbụ, na ọ nọ na mbụ, maka na mgbawa niile anyị na-ekwu bụ mgbawa bido na mbụ. Creator and the created, creator and the creation. Na okike na ife okelu bụ ofu, nọ mgbawa ka ọ gbawa. Ọnya ka anyị ji wee na-akọwa sị na creation na created bụ the same one and spread out, the same one and spread out. N'ofu gbawa, ụwa wala awa, ụwa wala awa. Oguchikọ ọnya na ọ nwere ife dị nụ wee waa. Nke a na-agwa gị na mpekeli ọbụla ịta ụtana ka bụ ofu ife awala awa. Mpekele ọbụla ịta ụta, ọ bụ na ọ daa gbawa ili, mpekele ofu ga-abụ ofu n'ime ili. Mpekele ite naanị ga-abụ ite naanị n'ime ili. Maka gịnị? N'ime ofu, sorry, mpekele ite naanị ga-abụ ite naanị n'ime ofu, maka na ofu gbawa. Ọnya bụ nghọta nke ndị Igbo. Ikenga ukwu na ije, ikenga ukwu na ije, ukwu na ije ọ na-akọwa ebe a bụ gịnị? Na ukwu bụ mbụ, ije bụ the spread out, ije bụ the spread out. Ukwu ikwu bụ mbụ, maka na ọkwụ ofu ebe. Then ije
bụ the movement. Onya ka m ji weta ijele wee tinye na nkọwa ka anyị wee were ife dị iche iche wee na-aghọta the movement si na ya bụ mbụ wee pụta. Ọnyanwa bụ spread out. Ụwa wala awa, ụwa one wala awa, many and spread out. Ifeke dịka anyị si ghọta bụ the same energy channel, the fire channel si na the solid base akwụkwọ atọ. Ọnyanwa bụ ifeke again from the same ogu, maka na anyị ma na eke bụ ogu, maka na anyị ma na eke na eke bụ ofu, maka na anyị ma na okike na ife ọka bụ ofu. Ya na ofu the same channeling of the same energy si na the solid base. Ọ nke a ka anyị ga-eji wee ghọta ebe anyị na-aga ma anyị banye na ịnọ. Ọ channeling na OKIKE a ife nụwa bụ ife anyị fụ kịta n'ebe a ndị Igbo na-akpọ gịnị? Enu ụwa. Maka na Igbo nwere ụwa, mana Igbo nwelu enu ụwa. Ịnọ ka anyị na-abịa na ya kịta. Etu anyị si bata n'enu ụwa. Kedu ka anyị si bata n'enu ụwa? Enu ụwa bụ gịnị? Manifesting. Ọnyanwa bụ anọ. Manifesting, coming forth. Ịnọ mbụ abụ atọ ịnọ. Ịnọ being, physical being. Ịnọdugo, ịnọ. That is why ji nweta the same word manifesting. N'enu ụwa, enu ụwa. In that manifesting of mbụ gbawalụnụ into pieces, each pieces manifesting, having identity, manifesting, yet belonging to one. Maka na ife niile malite na mbụ na okike na ife ọka bụ ofu. One and the spread out. Anyị na-ekwu maka ya ka ị ga-eji wee ghọta, maka na Igbo mere ife niile ka ọ dị mfe. Ọ bụrụ ikwu anya na Igbo ije n'ebe ọzọ bịa kọwaa anya. Ife niile Igbo kelo, ife niile dị n'okike Igbo, dị n'okike ụwa ndị Igbo ka Igbo ji wee mee ụwa nke. Ọ nke a ka ị ga-eji wee sị ịnọ. I see no manifesting na ịnọdugo. Nnọọ. Kedu ife ọ na-agwa gị? Same movement and process. Nnọọ. Kedu ife ọ na-akọwa? Ụwa wala awa. Nnọọ. O nwere ebe o si, o nwere ebe isi. Ọ bụrụ na o nwere ebe isi bịa, agaghị asị nnọọ. Ọ bụrụ na o nwere ebe isi bịa wee lute, amasị gị nnọọ. O nwere ebe isi bịa wee lute tupu asị gị nnọọ. Igbo na-atinyela asụsụ Igbo niile dị n'okike ụwa ndị Igbo. Ife ọbụla ị na-achọ ị ga-enweta ya na asụsụ ụwa nke ndị Igbo. Maka na ogu ọnya ka eji kpọọ ọnya eziokwu. Asụsụ manitelu okike. Eziokwu. Asụsụ manitelu okike. Eziokwu. Asụsụ eji eke ife. Ọ nke a ka nwa bekee fụ oge o ji ekemet. Ofu ọkpọ ọnya book of the dead. Ebe edechala ife ndị a, mana ọ bụrụ book of the dead. Ife ọ bụ book of coming forth
by day. Medunete, divine speech. Medunete, divine speech. Okwu mmụọ, okwu okike eji ekepụta ife. Divine speech, the okwu kpọrọ ife niile o wee bụrụ dịka anyị si malụ. Interesting. O nwere okwu mụ na nne m na-ekwu n'izu ụka gara aga, ọkpọ m ngọzi a, ọ sị m nọọ isi ka ọ bụrụ perfect example of divine speech. Ife ịkpọrọ ife ka ọ ga-abụ isi ka ọ bụrụ. Etu a ka okike si kee, okike ụwa ndị Igbo si malite through that divine speech. Ọnya ka iji nweta nnọọ, maka na o nwere ebe isi abịa. Ọ maka na ịbịaluena ka eji si gị nnọọ. Ife ọzọ a na-ajụ gị bụ ịbịanuena, ịbịala, gị abịala, ịbịana, ịbịala, ịbịaruela. Isi abịala m, abịaluela m, gị abịa. Ọnya ka m ji si gị nnọọ, abịa, abịaluela m, abịa m, abịa, nnọọ. Na o nwee ebe isi bịa, ya na ịnọ akwụrọsịa, ọ ka nọkwa n'ofu okike a na-ekepụta gbawalụ, n'ofu mbụ agbawalụ wee weta ife dị iche iche. Ọ nke a bụ ife anyị kọwara n'ọnwa atọ. Nke a ka anyị ji wee ghọta na ọnwa atọ na-ekwu maka ikenga mmụọ. Ikenga mmụọ, nke a ka anyị ga-eji mmanụ na ọnwa anọ ga na-agwa anyị maka ikenga mmadụ. Ikenga mmadụ, ọ bụrụ na ọnwa atọ gwara anyị maka subatomic. Subatomic, ife ọnwa anọ ga na-enyezi anyị bụ atomic and upwards. Atomic and upwards. Ọnya ka anyị ji wee kpọọ ọnya ịnọ, manifesting, being, ịnọdugo, nnọọ, ka Igbo wee nọdụ, ka Igbo wee nọdụ. Ọ nke a bụ ife dị n'okike iwa nke ndị Igbo, ọnwa nke anọ. N'ebe a ka anyị ga-ebido nkọwa ọnwa nke anọ, ka anyị wee ghọta ife ọnwa nke anọ bụ. Ọnwa nke anọ anyị ga-enye nkụzi ịtọ ka na-abịa n'iru. Ife anyị ga na-atụsa bụ ịnọdụ, ike Igbo ji nọdụ, ike Igbo ji nọdụ. Kedu ebe isi bịa ejisi gị nnọọ? Ọ bụrụ na ị nọ, o nwere ebe isi bịa. Kedu ebe isi bịa ejisi gị nnọọ? Isi na mbụ mana mgbawa, one, spread out. Nke a ka anyị ji wee malụ na anyị na-ekwu maka ịnọdụ, n'idigo, anyị adịna, I have become, I am existing, I have manifested, you have manifested. Igbo apụtara, Igbo adịgo because of gịnị? Ikenga mmụọ. A na-anọ n'ọnụ because of gịnị? Ikenga mmụọ. Ikenga mmụọ, which is ogu. Nyapado. One, spread out. One, spread out. Na maka ọ dị fa niile ka bụ part of the same one. Mana nke a ma onwe dịka anyị si ekwu, nke a bụ nne nne nne, nke a bụ nna nna nna, nke a bụ ọkpala nke etiti, nke a bụ olisi ọgba nkịtị, nke a bụ nwa. Ọka Igbo si kụzili anya, nke a bụ nne nne nne, nke a bụ nna nna nna, nke a bụ ọkpala nke etiti, nke a bụ olisi ọgba nkịtị, nke a bụ nwa. Nke a bụ nwa, nke a bụ nne, nke a bụ ọkpala nke etiti, nke a bụ olisi ọgba nkịtị, nke a bụ nna nna nna. Fa niile bụ n'ofu, spread out.
one and spread out. Ka Igbo wee ghọta n'okike ụwa nke ndị Igbo na onye Igbo nwee chi na onye Igbo bụ chi bie, mana mmadụ abụrọ Chukwu. Mmadụ abụrọ Chukwu, mana mmadụ bụ chi bie, because all from the same one and spread out. Ịdịgo ịnọdụgo onye abụ ịnọ, you have manifested, you are no longer sub. Ịnọzi na subatomic, you are now from atom, you are now seen and visible. Ọ ife a ka ndị Igbo mbụ kọwalụ mụ na gị na nkọwa okike nke ndị Igbo, maka na ụwa nke ndị Igbo emika. Ọ bụrụ nke ede na mpekele akwụkwọ a, nke ede na mpekele akwụkwọ zuro. O nwere asụsụ kọwalịa, o nwere uche tụsalịa, o nwekwara n'uche ghọtalịa. Ọ faith ka ị ga-eji nagide nabatia, okwukwe ka ị ga-eji nabatia nagide. O nwere much science dị behind it. Mana nke Igbo bido na mbụ wee na-atụsalụ gị, na-enye gị asụsụ, na-enye gị sayensị, na-enye gị more than that, ka ị wee ghọta nkọwa okike Igbo, ụwa nke ndị Igbo. N'ịnọdụgo na mbụ bụ nyanwa nwe ife niile. Mbụ Igbo kwu nọ Chukwu, mana Igbo kwulu nọ Chukwu maka na Igbo kpọlie afa. Igbo ọfụ kpọlie afa, ndị mgbe akpọrọ ya afa fa akpọlie ya ama amasị amasị, because onwero ka ị ga-esi fụa, maka na ọnyanwa bụ mbụ gbawalụnụ ife niile wee pụta. Onwero ka ị ga-esi were anya mmadụ anya ga nada afụ ụzọ. Gịnị ka ọ na-afụ? Ọfụgo atom, nke ọ na-afụ the subatomic. Ịpụ a n'ilo kịta netịpụ anya, how many miles or distance ka anya gị ga-afụ? Even ndị afọ ọ na-afụ n'ọta aka, o nwee ike ịkọwa, ọma nwee ike ịkọwa ife ọ na-afụzi bụ images. Ọma nwee ike analyze the precise image ọ na-afụ. Nke a bụ ọnyanwa bụ ndụ n'ịtọ ka ịtọ 80 years, 100 years, 120 years. Ọbụnadụ mbe tortoise na-ebi 500 years. Kedu ka ị ga-esi wee nwee ike iji nghọta gị wee kọwa okike? Ọnya ka Igbo na-eme ka ịghọta. Gaa chọọ na Chukwu na ọ bụrụ agadi nwoke a gbuo afụ ọnụ na-acha ụcha, that you can't say it. And ịkpụ ya afa bụ ịda aparị, maka na afọ ọbụla ịkpọlịa ezoro ife ọ bụ. Onye ka Igbo ma ife ji kpụọ ya ama amasị amasị. Na ndị onyezela afa bụ ndị gbawapụta n'ime ọkpọ onye Olise ebili ụwa, ọbụla afọ otuto. Kpọọ ọnya Chukwu, ọbụla afọ otuto. Ọkpọ onye ekekele ụwa, ọbụla afọ otuto. Na ife niile o kele eke, ọbụla afọ otuto. Mana ịma nwe ike ịkpụ ya afa, maka na afa ị na-akpụ ya na anya na ya bụ ofu, na ọnụ iji akpụ ya afa na echiche iji akpụ ya afa bụ nke si na nke gị gbawapụta, because ife ị nwedebe nwa mpekere spread out. Ọ nke a bụ ike Igbo ji nọdụ, ike nga mmadụ. Mana ike nga mmadụ ike esi ebe a bịa site na mmụọ. Ị ga-ekwu maka atom, dekwu na maka subatomic. Kedu ife ga before the subatomic? Maka na elofuna na efe anyị na-ekwu maka ya kịta bụ enu ụwa. N'enu ụwa, tupu nkwuo enu ụwa, ọtụtụ n'ime anyị na-eche n'oge na-ekwu maka ụwa na na-ekwu maka ebe anyị nọ kịta, maka France, England, America, US, Japan, nkenwa planet, 6 planets and all the other planetary things, Pluto, Mars, nkenwa. No. Ndị a bụ ife niile na-afụ n'elu ụwa.
ọtụtụ ara aka adị na agụ afa kpakpando dị n'igwe elu ụwa. nke a ka anyị ji na-aghọta dịka Igbo si wee gwa anyị na ike iji nọdụ bụ ike mmụọ, ọ bụrụ ike gị, ọ bụrụ ike gị. It's non-physical, subatomic bụ ikenga mmụọ, which is even limiting it maka na anyị enwero asụsụ anyị ga-eji kọwaa ya. Ọnya ka Igbo ji kpọọ ife niile na mmụọ, mana mmụọ dị n'ụdị n'ụdị dị n'iche n'iche. Ya na ilukwa na mmụọ afọ na aka nwere mgbawa, ilukwa na mmụọ ya na aka nwekwara mgbawa. Anyị bịa na-akpọ ikenga afa dị iche iche, ife niile bụ mgbawa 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 mgbawa. Mgbe anyị na-akọwa maka nghọta okike ụwa nke ndị Igbo, I use these English words isochronic and isomorphic. Isomorphic and isochronic. Anyị kwuru na ọ bụ gịnị? Eke na okike na fa bụ ofu. Na eke na okike na fa bụ ofu. Ya na chi na eke na ife eke bụ ofu. Enwezikwa ike ife ọka epekalịa maka gịnị? Nọ mgbawapụta. Ọ mgbawapụta. Ọ bụrụ na ife m na-aka edoro anya, jụọ onwe gị kịta, gịnwa si na gịnwa bụ mmadụ, kedu ebe isi gbawapụta? Ebe isi gbawapụta bụ na nne gị na nna gị. O nwere ife ọzọ, o nwere ife ga-eme ka ị pụta mụnwa pụta gbawapụta na nne gị na nna gị. It's impossible. Mụ na ga abụrụ nwanne. Ebe isi gbawapụta bụ na nne gị na nna gị, ebe m si gbawapụta bụ na nne m na nna m. Right, nke tata. Ya na ọ nwee ebe isi gbawapụta, mana ọ bụrụ na ị bịa gụbịa azụ gị nwa na-eche na mụ na ya bụrụ nwanne, mụ nwa na-eche na mụ na ya bụrụ nwanne, ị ga-afụ na onwe ebe anyị nwekọ. Maka na mgbe ị eji gụbịa azụ ifu that you still go back to that mbụ gbawalụ na ife niile wepụta. The one and the spread out. Ya na eke na okike bụ ofu. Nne na nwa ụmụ na nna na nwa ụmụ bụ ofu. Ofu ife a the same genealogy. Gịnwa na nne nne na nne nna anyị na nna nna anyị na nna nna anyị, the same thing. Ofu ife a etu aka ọ dị. Ya ọ bụla etu aka ọ dị na mmadụ na okike, ị ga-amazi ka ọ dị na okike na mmadụ. Na ife a na-agwa anyị na ife niile anyị na-ene anya bụ ofu. Na ife niile anyị na-ene anya bụ ofu. Na ofu bụ mbụ na mbụ bụ okike. Ya na anọ bụ anọ atọ. Atọ bụ atọ abụọ. Abụọ bụ abụọ anọ bụ anọ atọ. Atọ bụ atọ abụọ. Abụọ bụ abụọ mbụ. Onwezi ebe ọzọ na-aga. Ilu na mbụ kwụsị. Anọ anyị ga-akọ maka ya n'ọnwa a bụ anọ mbụ, anọ atọ. Maka nọ atọ ka o si wepụta. Atọ anyị kọ maka ya bụ atọ abụọ. Abụọ anyị kwu maka ya bụ abụọ mbụ. Nke a na-agwa gị the same spread out. One and spread out. Coincidental oppositorium. Ofu ọ gara na-ekwu dị okwu. Coincidental oppositorium. Maka na o si na gịnị? O si na the same isochronic and isomorphic. Na coincidental oppositorium na-agwa gị na ọnwa mpekele bụ sitekwa na ofu pụta. Na okike niile na-afụ bụ okike na ife ọka bụ ofu. Na okike ụwa nke ndị Igbo na chi ukwu
amama amasị kele ife niile na okike na ikenya bụ ife na ife niile oke bụ ofu. That's why anyị ji wee nweta anọ na ịnọ bụ gịnị? Nzukọta ife niile okele eke, nzukọta okike. Ọ n'ime nzukọta okike a ka iji nweta mmalite izu union to unite, izu the same ogu mgba ogu nyadolo ife niile. Izu eke, orie, afọ, nkwọ, ọbụla izu. Mana ọka ndị Igbo si wee banye n'afọ afịa ka i wee ghọta ka o wee defunarị dịka m si kwu no divine speech medunete, o divine speech, o okwu asụsụ na-ewepụta okike. Ọnya kpatara na eke bụ isi izu, mana ịnekwa anyị fụ na dị eke na-ekwu maka ya bụkwa dị sebe eke, iji nweta chi na eke, okike na ife oke bụ ofu. Ya na ebe eke na-amalite izu na eke na-amalite okike, ofu ife a the same one and the spread out. Ya na oye na afọ na nkwọ they are all the same spread out. Ebe a ka anyị ga-akwụsị ife anyị na-ekwu ebe ozi m ji bịa taa, maka na ọ n'ebe a ka anyị ga-amalitezi rapụzia maka ịtọ wee kọwazia maka ịnọ na izu na anyị na-abịa. Ya na izu anyị na-ekwu maka ya bụ spread out of mbụ, spread out of mbụ. All from the spread out ka iji nweta izu. And ife chịkọ izu bụ gịnị? Ogu, maka na ogu so na mmalite okike na eke, nke bụ eke. Ekenekwa m unu ụmụnne m. Ọ nke a ka anyị ji maa n'Igbo ga-adị dịka echi na echi ada agwụ maka na Igbo nọ n'okike. Okike ụwa nke ndị Igbo nọ ya nọsie ike. Ekenekwa m unu ụmụnne m. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu site n'ebi ebi lue n'ebi ebi. Ofu ebe ka mụ na unu si bịa. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Asị na akwụkwọ ejike nnu n'ụtọ akwụkwọ n'ụtọ, ofu ife a. Ekenekwa m unu bụ ndị nke m. Ka emesịanụ ka ọ dị n'izu na-abịanụ, mgbọsị nta anyị ga-enwe n'ụwara nchi.